Ojukwu onye anyị rụbara ama na be anyị a nnukwu mmadụ onye akwanyere igwe mana ọ mara ife ọ na-eme ọ bụrụ na ọ nọ ebe atọ ya sọpọtụ anyị maka Camillus Chika ha nọ ya yes eso nkwadosi ife anyị ike onye emere ya na ịma na ọ mara ife ọ na-eme anyị na-asị ka ndị Igbo ọzọ ṅomie Ojukwu ka ife anyị na-achọ ka olu anyị aka n'aha Jizọs na the whole world mara n'ọnọ ọ ya ka anyị na-akwata ata daalụ nwanne m biko ka mkpụrụ na-atọpụrụ ndị Igbo ọzọ ndị mkpụrụ nṅomi ịchọ ka ndị Igbo nwee nṅomi elie ka afụ ike Ojukwu kere gosiri n'ụwa na ọ fụrụ Igbo n'anya na ọ chọghọ ka ihe gbasara Igbo ihe mperi na mba ụwa nna m kebe n'afa gị biko aba m Mr. Matthew Ejike Ojukwu ewudaga anyị maka nnekwu ibe nnekwu ibe onye anyị ji wee biri n'obodo a otu a ka o si dị kebe n'afa gị nna m afa m bụ Kensele mana akịrị ka eji mara akịrị na-arị nna m Ojukwu ka ndị Igbo ọzọ ya ka ife ọzọ ịchọka Chineke mere ndị Igbo ekpere anyị ka Chineke nyekwa anyị onye dịka Ojukwu because anyị lose a very big something anyị need ka onye kwa anyị onye dịka ya ma onye karịa ya ghọtago ndị Igbo ji eme ọnụ ekenekwa gị afọ m bụ Chima ka ife ọzọ ịchọka Chineke mekwa ndị Igbo ọzọ na asị ka Chineke nara ndị Ojukwu na ndokwa na the way o si wee mere anyị na Ikemba na ọ tọrọ anyị ụtọ maka o wepụtakwara onye ọzọ na-arụkwara anyị ọrụ karịkwa ka Ojukwu si wee rụọ ka Chineke wee chetakwa Nigeria ọfụma afa m bụ Steven. We thank God for the life he lived and thank God for the man because he was a man of integrity who fought for the freedom of his people. Yes, thank God for his life. No problem. I pray that God will send another representative that will represent power. So I'm Reverend Ogwomak of God Mission. Ife ọ na-eme ọ dị mkpa ka ọ dị njọ so ka ebe ị na-emeri ka ọ gwere mbọsị nketa ata ekpere bụ na ka Chukwu na-anata mkpụrụ obi ya ka Chukwu nyekwa anyị onye ọzọ Ojukwu na this is Sanso n'ala Igbo a yes n'afa gị biko afa m bụ Injinia Francis mụnwa bụ onye nri ebe ọbụla ife gbasara Igbo na-atọ m ụtọ rinne Ojukwu bụ eze Igbo gburugburu Ojukwu bụ onye bụ ebe ọbụla ọ fụrụ a na-emegbu mmadụ ọ bụrụ ndụ ya pụtasị na ọma mmezi so nye ka o ji wee na-ewute mbụ ndị Igbo maka etu Ojukwu si wee rapụ anyị wee pụọ eze ka ọ bụ ndị eze ada anwụ anwụ anyị na-ayọ Chineke nna ka onye kwa anyị onye ga-adị ka Ojukwu ga-abụ okwu si ndị Igbo na ebe unu ga-eje ka anyị ga-enye ntị ya bụ ekpere anyị na-asị ka Chineke nna nabata ya n'ebe ọ bụla ọ nọ etu ọ ka anyị si wee na-ekpe